So good day, everyone. Ibondoma Negemonte. Good day, everyone. Mazes okay here. Yesterday, being Thursday, there was a security summit in Enugu. The security summit was organized by SouthEast Chamber of Commerce, Mines and Agriculture, in collaboration with the SouthEast Governors Forum. Take note. Now, in attendance, actually, were the Miyetti Allah, Cattle Breeders Association of Nigeria, EPCAN. In this meeting, the Miyetti Allah basically said that the Fulani youth should be given a vigilante in SouthEast, in the communities where they are, to complement the neighborhood watches that we have. Let us think about this. The Miyetti Allah, the Fulanis, the same herdsmen, suddenly comes to an Igbo and says we should let them be vigilantes. We should allow the Fulanis to come to an Igbo and be they're already herdsmen, now to be vigilantes. How do we classify this? How did we get here? Actually, the president of the Miyetti Allah, I think Alhaji Mohammed Kirowa, says that anytime security was mentioned in Nigeria, people think of Fulani heads. Of course, if within Ore, Lagos Benin Ore Road, people are being kidnapped, women kidnapped, raped, between Abuja and Kaduna, women kidnapped, men kidnapped, raped, ransom paid, and a reoccurring decimal. A particular people are doing it. The herdsmen with AK-47 with their cow, keep their cow somewhere, use the gun that they've acquired within the West African sub-region to begin to threaten people and kidnap them. Agwo nokwano na akilika. Onye Igbo bụ na agwo no na akilika. We must resist this attempt by any means necessary. Please, go to Kaduna, go to Sokoto, go to Yobe, go to Medugri, go to Boronu, and do your own vigilante. Do not help us in vigilanterism in Igbo. We don't need your services. How come the same people we are sleeping with our one eye open be the same people to come and tell us, oh, that they want to help out in the Did we tell you that without you, did we tell you that we are not secured, that our places are not secured? Many of us in Anambra here, listen, I drive from Anambra, leave an Oka to Enugu, 12 o'clock, 11 o'clock, midnight. But not to come and say that Miyetti Allah want to do security vigilantism na Igbo. Ewo nwoke onozikwa onu n'uno. Aya nozikwa n'uno ndị Igbo ka eke ive nke asi wee mezie anyị. How did we get here? Miyetti Allah say na ka enyefa vigilante. Imokwe hebu vigilante? Ndị nche. Unafu no okwo no ebe unu na-ewelu your security iwelu okpukpu anu gbala abubu iwele anyaba nkita n'onu. The people are already using AK-47. Our vigilantes only use den gun and double barrel gun just for sake of protection, licensed. Anambra State has a law on vigilante, a law establishing the vigilante services in Anambra State. Okay? Now, how can we give the vigilantism to a people without that carry automatic weapon unlicensed?
Come on. I mean, this is taking the insult too far. This is taking the insult too far. Honestly, the insult is it's. Listen, there is a simple solution to this. Onye ọbụla na obio. That's the simple solution. Onye ọbụla na obio. I will blame us somehow. Ana Igbo, anyị ga-agbasidele ọsọ na ana Igbo. Ebe ka Igbo eje. Ebe ka Igbo eje, ndị otu anyị agbasigwo nata. O nwere ebe Igbo eje. Ebe a ka amụla, ebe a ka anyị anọ wee nwụ. Kedu ihe a na-akọdo? Mmadụ na-abụrụ dike n'ọnụ. Ka ndị ọzọ eji sị gị na ha ga-abịazi be na-eche gị nche. Ebe ka a na-akọdo ụdị akọ, na-ara akọ ọkụ ya akọ. Biko no. Ndị Igbo, this is a test to ndị Igbo. Ka amalu how prepared I dey. Amalu that na ayaka directionless. Sometimes when they say these things, they just test the water. If we put the same energy we use in condemning and insulting ourselves, in protecting our place, build up our place and protect it, we can't be talking about these things. Yes, I do not have any reason. If you want to eat red meat, eat red meat. But I think it is time. This is equally a call for our men, businessmen, women, those in agriculture. Time has come that we have to go into ranching ourselves. It is a business and it is a lucrative one. Let us begin to use our business acumen as Ndi Igbo to do ranching. Yes, there are some being done in Anambra State already, in Umuchu. Private individuals. Enwani, Itsuochidem. Enwani, in Kadina Abia State Nwani, and Kalebo State Nwani. Let us begin to acquire this land. Kailuano Ranch. Ailuano Ranch, ihe na egbulundi mmadụ konsoso red meat. Red meat, only red meat. Onwere nekwoku yogurt, onwere nekwoku milk, onwere nekwoku other byproduct, ogabu, all the dairies, ogabu, when these things start producing properly, you use them for other things. Onwere nekwoku the skins, ayana atakanda, will allow people keep the whole nation on ransom. Kewe hana kode ha. Miyetti ala sinahaga abuzi vigilante na sinyeha ka habulu vigilante na Igbo. Now this is for the governors. Most of you were returned, even when you offended in your first tenure. All of you, 5 of you, plus Rivers and Delta, on Isa, Bundi Igbo, Osage Ekweta na. Ewujigodu na afọ unu wema na unu Bundi Igbo, unu ncha. 7 of you. Only Isa. Isa is a meaningful thing. In the spiritual realm, 7. Muiho mino. 777. Unu bụ Isa bụ ndị a na-enegala anya na unu ga-ebu ụzọ kwụlụ wee protect ana Igbo. Ke ha na-akọ. And they have taken a note of warning. A note of warning. We cannot accept anything. Na anọkata asị na onwe ihe enyere ofu ndị na ha bịala compliment. No, let them not compliment anything. Ọ bụrụ na ana Igbo ọ bụrụ na ichekwa ana Igbo ekworozi unu gwa na then edit one, we can do it better. Ọ bụrụ na ana Igbo ekwozi unu ichekwa, we can do it better. Enough of this nonsense. O nwero ihe anyị Miyetti ala ha chọọ anyị ha eji mere ranching ha egi ego. Honorable IJ Jos je Sokoto ije Golan anyị ga-eji welu shop anyị ejile spare parts. Ara enye anyị ya na nkịtị. Mmadụ akwụkwọ na this nonsense. Iwe na-ewokwo ndị mmadụ. Unu nwa ndị governors, all of you, mmemme equation dị chekwa number unu ncha mmemme equation unu enweta my video one by one and onye nweta ya share. Gwa nụ ndị governor na onwere onye anyị na-ekwu na onwere onye abụrụ onye Igbo nwala Igbo ga-eso wee bụrụ vigilante na ana Igbo. Anyị achọrọ ịbụ vigilante na Sokoto nke anyị ji chee ịbụ na Meduguri. Mana ana Igbo bụ anyị bụ anyị nwakwa oke na ọrụ anyị ka ọ bụ ichekwa ya. Ọ bụrụ ndị anọrọ n'ụlọ, ọ bụrụ $10 ka unu ya na-atụ every month, bụrụ 1,000 naira tụbana ya. Ịma njụ ọgịga jụ ọchịchị, ịma mbụ ogbenye bụrụ amụsụ. Na anyị ga-eme ka ana Igbo dị mma. Time to think home.
come back, develop an Igbo. So dịka ihe na-ekwu, o nwere ihe ọzọ dị na ya bụ na kịta, it is time to develop an Igbo. There is no more argument and there is no more excuse. No more excuses. We have to. If we don't do it, who will do it for us? The time to protect the homeland is come. The time is now, not tomorrow. The time to protect the homeland by any means necessary. By us, not by outsiders. If they don't want to give you state police, we will do vigilante ourselves. All I ask other Southeasterners, other Igbo states to do is emulate the way Anambra State is where menke. Anambra State each town in Anambra State Hilux van egolo innocent ebunyeha. Each town security van ebunyeha. Kai patronize kenunu nke anyị bụ nke anyị. Nke anyị bụ nke anyị. Aya na alụ aleki, aya alụ ebe. Time to equally think. Can you waste can happen say in waste energy and in waste on frivolities, on things enwere isi. Na argument enu nani. I pop bali ohaneze menka ndị nke. It's time to come together. Ewolu time ji akpa iyi onye nke idiot, onye nke iyi, onye nke nnia, onye nke nnia. Kwelu kai channel canon the energy, kai sit down, think how can we, push Igbo buli ho kwesebe. We are great people. Anotase do anokataze odise ka na obro nwoke na nwaanyị na ala. Anyị bụkwa ndị Igbo anyị dị ime wee jebe n'oke. Because that is na anụzi ya agosizi anụ ọgụ Biafra. Pụtazi ọbụlụta enwe ya ejezi na akpọrọ ndị anyị ka mma isi anyị. No. Nwezi arifu okwo na mba. Igbo bụ Igbo, ebe ka ụmụ unu. Governors gent. Ihe anyị na-ekwu ekwusigo m na ihe ọbụla gbasalụ Miyetti ala na ịnọ vigilante anyị ọwọkụrụ and ọman wọkụ echi ọman wọkụ kwanụ tata. Maazị Eze Oke na-ekwu udo dịla onye ọbụla ngwa ka emesịa na ụmụnne m ọman wọkụ